lakatete lakatata lakatata nwanne onwe ka isi mejọ onwe ka mmadụ si gwa gị n'isi dada ọrụ dee gba mbọ dozie nya bụ ife nwanne maka na isiele onye ahụ taiga isiele onye ahụ adọntie isiele onye ahụ ife onyenya isiele onye ahụ ife ga-emechi ya mee ozugbo nwanne tutu isi dị bọbụ nwanne isaida na onye ahụ imejọ n'oso na ndị a na-ekpe ekpere onye iro m dị ndụ ka ndị ndụ ma ọ bụ n'oso na ndị a na-eme ekpere onye ọbụla ji rice nwụọ onye ọbụla ji akpụ nwụọ onye ọbụla ji oke m nwụọ onye ọbụla yi akwa m nwụọ onye ọbụla jụ na mmanya dị ndụ nwụọ ekwensu ọbụla nwụọ ekwensu ọbụla nwụọ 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 nwanne echi gara aga ka ekwensu na Chineke nọ na mbara eluigwe na-achị eze dee ekwensu a na-arụ ana ekwu tiara ga-agọzi mmadụ ekwensu esi n'azụ je ruo ana ekwu na ga-etube mmadụ ekwensu esi n'azụ je narị anya dee Chineke bịakwana ọ na-kọmplen gwa n'ife a ekwensu a na-eme adọ nke ya ekwensu a na-ebe ibe onye nye after all na ọmụ na na abụ na chi eze a dee Chineke dikata ya dee ekwensu ka na-arụ ọjọbọ agọzie mmadụ n'iru ekwensu esi n'azụ je kọcha onye afụ dee ekwucha na onye a ga-awa ọgaranya dee ekwensu esi n'azụ je mee onye ahụ na ogbenye dee Chineke gwuo n'elu kwuo n'ala dee ekwensu anọrọkwa n'ebe ọ nọ na-arụkwa na anọ n'ala dee Chineke etiketa ya sị mba n'oge erugo mgbe ya ga-etinye ya stọp dee ekwekwa ka agha n'ụlọ ọrụ Chineke atụrụ ekwensu tụnata ya n'ụwa dee onye nye na Chineke anọghị na mbara eluigwe dee ọ bụzi anyị na ị ga-anọhụ n'elu ụwa dee agha n'ụlọ ọrụ ọ bụrụ na Chineke gọzicha mmadụ ekwensu esi n'azụ na-arụ anadị ya ọ bụrụ na Chineke kwucha na mmadụ ga-aga n'iru ekwensu esi n'azụ na-abụghị aja na agadide ụmụ mmadụ abịa n'anya fụ na ihe ama nkwa omume na ife abụrụ ife anyị na ekwensu ga-ejede onye rụọ ana ogbeghị ekwensu onye jide nwunye mmadụ ogbeghị ekwensu onye were ife mmadụ ogbeghị ekwensu ụmụ ụwa bịa gbuo bledụ si na ọba uru ebe ọ bụ na anya bụ ekwensu achọghọkwa na nchegharị ebe ọ bụ na nchegharị adịghọ na anya nwa na obi ekwensu dee na ife ga-emezi ugbu a bụ na ha ga na-ekpe dị ekpere ọnwụ maka na atụrụ ya tụjekwa ebe ọzọ na orukwa ebe ahụ na ọ ga na-edisọbụ ndị n'ebe ahụ dee nya mere na ụjọ ọbụla onye rụzi ọ na-ekpe ekpere ekwensu nwụọ ekwensu chụ na magaghị aga n'ihu nwụọ ekwensu na-agbata nwụọ ekwensu kwụchiri ụzọ nwụọ ekwensu yi akwa m nwụọ ekwensu riri nri m nwụọ ekwensu kwụchiri ụzọ nwụọ ekwensu ji na igbo ama nwere onwe ha nwụọ ekwensu chụ na ya agaghị eri nwụọ nwanne m ọ dị egwu nwanne mmadụ ọ bụrụ na nke mere mma nwanne m biko tụsara ozi a nwanne m ọrụ peji apọrọ nwanne soro ebite m na-eme nwanne sọskraịbụ nwanne mmadụ